Minista nta okwu gbasara ahụike dị n'aka n'ala anyị bụ Honorable Joseph Ekumakama agago n'ihu wee gbapee ogige ọkpụtọrọkpụ nke ụlọọgwụ mahadum Nnamdi Azikiwe dị na Nnewi n'okpuru ọchịchị obodo Nnewi North na Anambra State n'oge ọ na-agbape ogige ọkpụtọrọkpụ nke ya bụ ụlọọgwụ ka Honorable Joseph no gosipụta afọ ojuju o nwere n'ụdị ọrụ arụrụ n'ụlọọgwụ a wee kwupụta na n'ụlọọgwụ dum ebe nke ọ gasigoro kamgbe o ji bata n'oche na ọhụtụbeghị ụlọọgwụ arụrụ ụdị ọrụ ahụ n'ime ya ka Chibụzọ Okoye kọtapụrụ gị akụkọ a. Onye minista mere ka mata na Onyesiala Mmadu Buhari nyere ha ntụziaka tụpụta atụmatụ bụ ịgba nke ga-eme ka nwafọ Naijiria ọbụla na-enweta ọgwụgwọ etu ọ kwesịrị, nke o kwuru na ọ bụ ya kpatara ya bụ Onyesiala ji binye aka n'akwụkwọ ka ọ bụrụ iwu. Ya bụ iwu nke nwa bekee kpọrọ National Health Act, nke otu n'ime ihe dị na ya bụ iwu bụ na nwafọ Naijiria ọbụla ga na-enweta ọgwụgwọ n'efu nke ọnụego ya lụrụ 250,000 kwa afọ ọbụla. Maazị Ekumakama gara n'ihu kwue na ya bụ ụlọọgwụ bụ imejupụta ya bụ echiche nke Onyesiala nwere ịfụ na ebugoziri ọnọdụ ahụike Naijiria n'ogo dị elu dịka etu o si adị na mba ofesi, ma kene ndị Nnewi maka nkwado ha na-enye iji hụ na alụrụ ya bụ ihe dị iche iche alụpụtara n'ụlọọgwụ ahụ. Gọvanọ Anambra Steeti bụ ọkammụta Chukwuma Soludo, onye ọ bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ dọkịta Afamobidike nọchiri anya ya mgbe ọ na-ekwu okwu kelere President Buhari maka iwelitezi ogo ụlọọgwụ General Hospital Onitsha ka ọ bụrụzie Federal Medical Center, nnukwu ọlụ ọlụgọlụ na Youth nke Nnewi nakwa agadaga ọlụ ọ na-alụ na akwa mmiri Niger nke abụọ dị n'Onitsha. Na mbụri n'okwu ya ka onye isi ụlọọgwụ ahụ bụ dọkịta Joseph Ugbaja, onye gosipụtara obi aṅụrị ya, mere ka amata na ebumnobi ha bụ ịbụ ofu n'ụlọọgwụ ịtọ kacha eme ọfụma na mba West Africa. Dr. Ugbaja mere ka o doo anya na enwere agadaga ọlụ ndị ọ bụ ọfịs SDG ka esi elu ya na ụlọọgwụ ahụ, ebe ndị ọzọ bụzi site na nkwado ụlọọrụ etiti na-ahụ maka ahụike. Ọtụtụ ndị eji okwu ha abịa izu ndị bịara ya bụ mmemme gụnyere onye Director General Budget Office nke Nigeria bụ Maazị Ben Akabeze, onye chịbugoro steeti Aba Anambra bụ Oriakụ Veji Etiaba, otu nnukwu onye ji ego achụ ego bụ Injinia Atọ Eze, onye ọ bụ nwanne ya nwoke Dọkịta Emeka Eze nọchiri anya ya, Maazị Innocent Chukwuma nke na-alụpụta Innocent Motors, Igwe Emeka Iluno nke Fitedunu, onye isi oche Anambra State Medical Oxygen Plant Oriakụ Nwaamaka Arize na ndị eji okwu ha abịa izu ndị ọzọ gasị. Ya bụ onye isi ụlọọgwụ ahụ na ndị ọzọ bịara ya bụ mmemme nọrị na mbụ jakpọtụrụ eze ọdịnala Nnewi bụ Igwe Kenneth Orizu. Ya bụ mmemme bụ nke a nọkwara n'ime ya wee tọọ ntọala ebe ahụ akpọrọ Igwe Orizu International ICT Center n'aha bekee, ebe ụfọdụ ihe agbapesịrị gụnyere Diagnostic Center, Pediatric Emergency Center, Medical Ward Complex, Molecular Laboratory, Mother and Child Complex na ihe ndị ọzọ site na ụlọọgwụ Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.